Akwụkwọ onye amụma Aịzaya isi nke 11. Ome ga-esikwa n'ogwe osisi Jesi pụta, otu alaka nke sitere na mgbọrọgwụ ya ga-amị mkpụrụ. Mmụọ nke Jehova ga-enwekwa ọnọdụ ya n'ahụ ya, bụ mmụọ nke amamihe na nghọta, mmụọ nke ndụmọdụ na ịdị ike, mmụọ nke ihe ọmụma na egwu Jehova. Ọzọ, ihe na-atọ ya ụtọ bụ egwu Jehova. Ọ bụghịkwa dịka anya ya abụọ si ahụ ka ọ ga-ekpe ikpe, ọ bụghịkwa dịka ntị ya abụọ si anụ ka ọ ga-aba mba. Kama ọ ga-eji ezi omume kpee ndị na-enweghị ike ikpe. Ọ ga-ejikwa izi ezi baa mba banyere ndị dị umeala n'obi n'ụwa. Ọ ga-ejikwa ndele nke ọnụ ya tigbuo ụwa. Ọ ga-ejikwa iku ume nke egbugbere ọnụ ya abụọ mee ka ndị na-emebi iwu nwụọ. Ezi omume ga-abụkwa ihe okuku ume ya. Ikwesị ntụkwasị obi ga-abụkwa ihe okike ụkwụ ya. Anụ ya wofu na nwa atụrụ ga-anọkwa. Agụ na nwa ewu ga-amakpukọkwa. Nwa ehi na ndụmọdụ na nwa anụ emere ka ọma abụọ ga-adịkwa n'otu ebe. Nwatakịrị ga na-edukwa ha. Nne ehi na anụ ọhịa bịa ga-atakọkwa nri. Ụmụ ha ga-amakpukọ. Ọdụm ga-atakwa okporo ọka dịka ehi. Nwa na-aṅụ ara ga-egwurikwa egwu n'elu ọnụ aja ala nọ. Ọ bụkwa anya ubi ka nwa emere ka ọ hapụ ara ga-atụkwasị aka ya. Ha agaghị eme ihe ọjọọ. Ha agaghị ebibikwa n'ugwu nsọ m niile. N'ihi na ihe ọmụma Jehova ga-ejupụta ụwa, dịka mmiri si ekpuchi oké osimiri. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ na mgbọrọgwụ Jesi nke iguzo ọtọ, nke na-eguzo ibu ọkọlọtọ ndị niile dị iche iche. Ya ka mba niile ga-eje ese, ebe izu ike ya ga-abụkwa ebube. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ na Onyenwe anyị ga-esetịkwa aka ya ọzọ nke ugboro abụọ inweta ndị ya fọdụrụ, bụ ndị ga-afọdụ site n'Asiria, sitekwa n'Ijipt, sitekwa na Patros, sitekwa na Kush, sitekwa na Elam, sitekwa na Shaịna, sitekwa na Hema, sitekwa na agwaetiti niile nke oké osimiri. Ọ ga-ebulikwara mba niile ọkọlọtọ, wee chịkọta ndị Izrel achụpụrụ achụpụ. Ndị Juda gbasara agbasa ka ọ ga-esi na nkuka nnọọ nke ụwa kpokọpụta ụwa. Ekworo nke Ifrem ga-ewezugakwa onwe ya. A ga-ebipụkwa ndị na-akpagbu Juda. Ifrem agaghị ekwosa Juda ekworo. Juda agaghị akpagbukwa Ifrem. Ha ga-efedakwasị n'ubu nke ndị Filistia n'ọdịda anyanwụ. Ha abụọ ga-adị n'otu lụta ihe ụmụ ihu anyanwụ n'agha. N'ahụ Edọm na Moab ka ha ga na-eseti aka ha. Ụmụ Amọn ga na-anụkwa olu ya. Jehova ga-ewezuga iro oké osimiri nke Ijipt ka ebibie ya. Ọ ga-ejikwa okpomọkụ nke ifufe ya fegharịa aka ya n'elu osimiri, tipụta ya iyi asaa, mee ka mmadụ zọọ ya ụkwụ n'akpụkpọ ụkwụ. Ụzọ atụliri ga-adịkwara ya ndị fọdụrụ, bụ ndị ga-afọdụ site n'Asiria, dịka o si dịrị Izrel n'ụbọchị o siri n'ala Ijipt rigopụta.